What's up, beautiful lady Jamie? How you doing? Peace and love is Cruise, Chris. Let up panic and no marble. Let you was over reporting live from Classic and TV. How you doing, my people? Peace and love. And think can and can moon on me back and make can do can have can send $1,000,000. A boy look over and kiss be a kukwa and I got the kitchen each other. We're going to receive a valley boy and we are not fuck or the say I gonna ni ru. Okay, nwanyị mgbe eke mgbe oyi mgbe afọ mgbe nkwụ nwoke nwe nwe afọ nwa nkwụsị na anyị ka ọ na-achụ ya jila na zelu mmiri maka na ọchọ ọkụkụ nwa ada otu a ka ọ dị ụmụ ibe ekene m unu. Y'all welcome to the Naked Truth Talk Show, and what I want to talk about today is the true meaning of Ogbanje. You have to understand something, because the problem is that the Igbo people of this generation don't understand the Igbo. Ndi Igbo nkete, that's what I call them. Ndi Igbo nkete. Just speaking the literal Igbo, but you don't know the meaning of things you are saying. And I answer Igbo. Now I know about I joge kawaii ineku. I mara the meaning of ineku. Because Igbo has a lot of vocabularies. And I will otutu inu. Yotago. People don't know the meaning of things, and you should not hate what you don't understand. We living in a world where people of this generation hate things they don't understand, and fear things they can't control and understand. They hate things they can't understand and fear things they can't control. When you say that someone is an Ogbanje, it simply means that that person is a reincarnated soul. A reincarnated soul. Someone that has lived here before, that came back either on a mission or to complete a mission the person did not complete in his or her previous life. Or the person came back to pay for what he or her did in their previous life. Ogbanje bụ onye na-chietara ụwa, a na-anọ ụwa alọ. We die to come back again. The only thing we do is we go back to come back again. Madada anwụ arụ ka a na-agbanwe. Ọpụta ndị Igbo ha na-aka nka kagide nka ka afọ na-arụ ha adịgo very weak. Ha nwụọ mgbe ha ji chọọ ịnwụ, then they will be born again. That's the meaning of born again. A born again bụ onye amụrụ again, onye nọbugolo ụwa amụrụ again, a reincarnated soul. Oya bụ Ogbanje. But today the Christians will tell you a born again is imesi ajọ ihe, then you say you are born again. Did you die? You did not die. So you cannot be a born again if you've not been dead before. Someone that did not die cannot be born again. You will be born again when you die. It is simple. We speak English, but we don't understand the meaning of things we say. I asụ Igbo, but I don't know the meaning of things I na-ekwu n'Igbo. Ogbanje bụ onye gbala nje, onye bigolu mbụ, na-echetekwa azụ. Ndị Igbo ga-asị gị o metalubulu. O busiro Ogbanje. Onwe ihe dọba songwe. Ije bulu nke izi bunri ibukpo nhe. Ị ga-agbala nje na chetekwa azụ bịa bukweli ya. Aka ndị Igbo ji asị o metalubulu. O busiro ya gbaa nje. Ibusiri ya ịgbaa nje bịa bukweli ya until ibukpo ya. So Ogbanje is a reincarnated soul, someone that has lived here before. Imekwela ezigbo ihe, imesekwa ị ga-agbakwa nje. Ị ga-anachetekwa bịa mekwa ezigbo ihe anyị mee before. Ị ga-anachetekwa bịa mee ya ọzọ. But the only difference between Ogbanje bịalụ ka ọ taa afụfụ ihe o mere before na onye nọchietọrọ ụwa mgbe o ji chọọ ibi ezigbo ndụ n'ụwa. There's no hellfire anywhere. Hellfire is actually in this planet that me and you are living, because your soul has been entrapped in this body, in this matter. This body, your soul has been entrapped. So hellfire is actually in this planet. Inabechi, that's another realm.
That's another realm entirely. There's no enjoyment, there's really no enjoyment there, and there's really no hellfire there. Heaven and hell is here on this planet Earth. There's no anybody that has died that went to that heaven that you people want to go to. Because if you are really sure that there is a heaven where you go and enjoy after you die, why don't you commit suicide and die today so you go there and enjoy? You're not so sure. That place, there's no stress there, because the only thing is that ibi ezigbo ndụ ị na-abechi gị ị na-eba abechi, then your soul will rest in peace, or you will rest in power, whichever one. But when ibiri ezigbo ndụ, you will be a wanderer. Ị na-akwụgharị, onye bụ ajọ mmụọ, ị na-akwụgharị. Amụọ gị, Ogbanje amụọ gị again, ị bịakwa ụwa again, bịakwa bidokwa taba ahụhụ. Some people in their previous lives, they were billionaires. Amụọ gị again, due na esende gị ka ị bịata ahụhụ ọzọ. You will reincarnate again. Amụọ gị na Alamanjeri family, ị bịa na Alamanjeri family. What things that happened in your previous life, sometimes you remember them, sometimes you don't. For the you see, you had the go before. You know, everybody. So we are all Ogbanjes. All go as condition ijwe batanja. Ina ibs bondo, ina bechigi, iba bechi. Ndi Igbo believe, ndi Igbo kwete na mmadụ na-abịa ụwa mgbola asaa. Then inazi abechigi. Inaluzi abechigi. Onye ndị aso Igbo wesigi, I am the best of my kind. You've lived here before. You came back here again to experience this same thing you are experiencing again until it perfect be ezigbo ndụ otu isi ekwesị ibi. Then inazi babechigi, then you become an ancestor. Nke ndị Christian na-akpọ angels. You will become somebody else's guardian angel. Ibulu a guardian angel, Ibuluchi a guardian angel to someone that is living here. Then someone else would reincarnate with your soul. Onye ọzọ jilikwe mmụọ gị anwa wee bịakwa ụwa ọzọ. Ayapụta ndị mmụọ ọnwụ ike, nwe ndị mmụọ ọnwụ ike, ndị oge ha na-belubele enwu ha. You cannot be chi. Ị ga na-akwụgharị, ị ga na-awandagharị around. Ana mmụọ ya pụta, ha na-asị gị ajọ mmụọ. Yes, ajọ mmụọ nọ, ezigbo mmụọ nọ. Mana nke bili ezigbo ndụ, ibulu ezigbo mmụọ, ma na ibili ndụ ọfụma, ebe abechi. Then that's when you can rest in peace. But ọ bụ na ibiro ezigbo ndụ, ọsọ gị kwa lue 100 years wee nwụọ, you cannot rest in peace. Ị ga-anọkwa na ajọ mmụọ, ị ga-anọ na mmụọ, na-akpagharị na mmụọ, imesikwe ebi ụwa ọzọ. Ị nachetakwa na this body again, bịakwa bidokwa ụwa n'isi, bịakwa tahọkwa afọ until ibigide ndụ bi ezigbo ndụ, bụ na ascend there to that ancestor and about angels in religion. So Ogbanje is not really a bad thing. We are all reincarnated, so we are all recycling. This your body in on here. Someone else has used this body to live in this planet before. Believe it or not, science has also proven it that now, and we're 9 people that look exactly like you in this planet. So Ogbanje abraji, you know, condition iju egba dị nje. Because anyị sị gị na agba ọnụ ọbụ Ogbanje atụba onye ọjọọ ma asị ndị ụka asị na-eme onye wa deliverance. What are you delivering the person from? Deliverance can only come through empowerment. But that's another thing, and that's another topic for another day. So Ogbanje bụ onye lọrọ ụwa, onye na-chietara ụwa. Ibi ezigbo ndụ, ibe abechi. Ibiri ezigbo ndụ, ị ga-enwụọ ịnọ na mmụọ na-akwụgharị, ịbụla ajọ mmụọ. Onye ezigbo mmadụ nwụọ, ọbụla ezigbo mmụọ, ajọ mmadụ nwụọ, ọbụla ajọ mmụọ. But onye bili ezigbo ndụ ga-aba bechi, i nwee rank dia, ilu ịbụla an ancestor.
ibulu an ancestor ebe ahụ afọ adịrọ dị ya but ọ bụrụ these things a na-ezikọ na religion, a mansion in the sky, enjoyment. No, or just your soul enwe rest, izuo ike. Or like ndị anyị nwebụ ndị Igbo, onye kpochite chi, onye chie nọ n'anya, onye bụ onye n'ọlụgụ ụwa, bụ onye biri ezigbo ndụ, bụ onye na-ebiri ezigbo ndụ n'ọlụgụ ụwa. Ọ na ha nọ n'anyanwụ, that their soul, that's I told you that anyanwụ, but that your light, that light inside of you, your soul goes back to the creator, it goes back to anyanwụ. But ọ bụ na ibiri ezigbo ndụ, mmụọ gị ga na-akpagharị, you cannot make it to bechi gị. Ị ga-agbagide nje ibichacha nwa ịbịakwakwa again, bidokwa ụwa n'isi, ibigide ihe ebi ndụ mgbolo has, ị ga-abịa ụwa mgbolo asaa until perfect is a an ancestor. Then you can now choose, when you want to come to this planet again, you can now choose the body, the family, the tribe that you want to come to. Ebe ọbụla bụ ya bụ na ka eche ebi ụwa, mgbe anyị bi ezigbo ndụ nwee rank na ancestor, mgbe nwee rank bụ an ancestor, mgbe ọka mmụọ ka soul gị ga-eji ebe ọbụla iji chi ebi ụwa, ebe ọbụla, any family, ndị onye ọbụla dị worthy to bet you again, ịbanye n'afọ iji si ebe a bi ụwa. But ọ bụrụ na ibiri ezigbo ndụ, ịnwụkwa mmụọ gị, your soul cannot rest. Your soul ga na-akwụgharị, onye bụ mmụọ gị ga na-akwụgharị, ị bịakwa ụwa again. So heaven and hell is here, believe it or not, know it or not. So we are all reincarnated souls. Ndị bili ajọ ndụ, dị gbuo mmadụ, megide mmadụ ibe ha, you cannot make it to bechi. You cannot make it to bechi. Ị ga-agbakwa nje, ị ga-abịakwata afọ ihe niile anyị ime. So ọkọ osuwere, that's simply the meaning of Ogbanje, a reincarnated soul. We are all recycling. Inwe bịakwa again. So ọkọ osuwere, that's the true meaning of Ogbanje, a reincarnated soul, someone that has lived before that came back again. Peace and love. Stay tuned.